Ndị uwe ojii akpụlugo m ugboro na-abụ maka di na-anụ m. Ofu nwaanyị asị m na ya nwelu enyi nwoke mgbe ya dị 18 years old. Then this guy ya na-ekwu maka ya now dị 19 years old. Fana abụọ wee bido wee kwụba. Na ya finish secondary school, ịghọtago, just nenesie WAEC ya wee meet this guy. Ọ sị m nne na mgbe a na-agwa m ihe a na ọ na-ele ihe nri n'afịa. So olu ofu mbọsị ka ya na ya na-abụ na-akwụ ya wee gwa nne na nna ya na ya ga-eje na nke nwanne ya nwaanyị na ya si alọfasị. Ya wee binie wee jebe na nke enyi ya nwoke. So abịa enyi ya nwoke apụọ hapụ ya na shop, ya nọrọ na shop na-eleli ife. Olu that day ya nọrọ ndị eke wee bịa wee kpụrụ ya. Ka ha kpọrọ ya kpọchie na ya gwọrọ nne na nna ya maka gịnị na fa mara ebe ya jebere. Na ọsọsọ nwanne ya nwaanyị afọ ya ji asị asị bụ onye ya kpọrọ. Ndị eke wee sị na ama ahapụ ya until di ya abịa maka ụdị afịa di ya na-azụ, ọkwa ịghọtago. Na ya nọ na nga ọ dịka 2 weeks ka 1 week ka ọ nọ before nwanne ya nwaanyị wee maghaligide owo. Chukwu wee mee ebele ha wee belụ ọnya ya wee pụtaba. Ọ sị bụ na this guy na-afụsịala ya n'anya fụkwa ọzọdo n'anya ya na ya na-abụ na-akwụkwa. So nọ sị na ya chọọ ịga South Africa ịghọta na ya wee kwalụ. Na mgbe ya na-agwa m ihe na ya bizikwa be nne ya o. Ya na mami ya bi. Nwoke a wee gaba South Africa wee hapụ anya biri be mami ya. Na afịa ngwa ọ na-ele ada support enough. Na mami ya na ụmụnne na-asụ akpụ wee na-asọpọt. Ya wee bịa wee soro ha na-asụ akpụ. Ịghọtago wee na-enye aka. Ọ sị m ndị mmadụ bido na-amụ ya amụ na-asị na egodo obele nwa hapụrụ nne na nna ya gbanata be nwoke bịa bili. Ọ sị m na efe ya na o nyere ọnụ. A na-akụ ya akọli agbogo akọli agbede ya na-edi. Ọ sị m nne na ọkwanya na-aga etu ndị ụwa na-achị ọchị ya na-edi. Maka gịnị ịfụnanya ya nwee n'ebe dis guy nọ. Anọgide ndị dị bido bịabalị ya n'ebe afọ ya nọkwa na nke enyi ya nwoke. Di niile dị iche iche ya abịalị ya ajụ. Ndị be ha wee bido wobe iwe wee bawalị ya mba sị anya si be nwoke pụta na daga ya ama nne ya ajụ shikilido. Maka gịnị si ihe dị guy kwulu ka a na-anụ na o nwere ihe ọzọ ya na-anụ na-abụghị si ihe dị guy kwulu. So kwana ya this guy ya na-agwa anyị ha na mami ya na papi ebiro together maka na ọnya na mami ya bụ ihe bi na ife ha ejire wee bili together bụ maka na papi ya so le enyi mami ya enyi nwaanyị wee gba n'anya na ya na-apụ bili. Ọ na-eselofe okwu ọkwa ịghọtago. Ọ sị m mana before jebe South Africa na o nwere one day fa na-abọ nọ phone ya wee ring ya. O wee sị kedu onye na-akpọ nọ ya sị ya no just one guy ya na ya na-abọ so wee jenene WAEC na o nwere ife jikọfa. Ọ sị m na the guy ya ekwere ya gị ya n'enu ya n'ala. Ọ sị na ya ekwere na sọsọ na ya ekwere bụ ma o kwelu ka fa na-abọ lacha ọbala. Ya wee kwelu fada abọ wee lacha ọbala n'ọbala fa lacha bụ na nyanwa enwere ike iso nwoke ọzọ n'ụwa maọbụ mepelu nwoke ọzọ kwa ịghọtago. Denu dị guy wee lacha wee sị na o nwere ife megide n'ụwa ka a ghara enu ya nọ iwu na ya ga-anụrịrị ya. So fa lachasị ọbala si le ọnya ya wee nọkwazi alebe nna ya wee gaba South Africa. Ya wee bido wee na-ekpe ekpele na-akwụghalị ya kpele ekpele Susan ya ekpele ekpele Susan na o nwere ebe a lụrụ ekpele luo na o nwekwala anọda onye pastọ na-abịa ekpele ebe afọ ọbịa ọ na-atọghanata ndị mkpụrụ obi ndị mmadụ ịghọtago nya ọbịa ọ na-agwa ndị mmadụ okwu ka fa bịa bụ ụka nyanwa. So ya wee fịa ọkọsịalị anya wee welu pikchọ enyi ya nwoke a wee nye wee sị anya mebeli ekpele na ya ga-abịabazi chọọchị nke ya. O wee kwalụ wee na-emeli ya ekpele. So ka a na-eme ekpele afọ luo wonde ọkpọnya sị na die na nwaanyị bi na South Africa ebe ọ nọ. Ọ sị m ihe nke agbakasị anya arụ mana ihe nye ejire wee kwelụ bụ na demand bịakwa chụba nyanwa na-asị ka fa na-abọdoba na mmasị bibọ gị ọkwa ịghọtago. So ka o kụzili ihe anya wee je wee nalị ya pikchọ dị guy sị na ya ma bịazikwa ekpele na nke ya wee sozielu nne dị ejebezie ụka ebe ọ na-eje ụka.
So kwana ihe a na-eme na ebelivuru anọgidezie di ebido mebe ọfụma mbụ the guy wee sendịbalụ ha ego sị ha jee chọọ ụlọ ebe ọzọ maka na ebe fabia dasara mma fa wee jee chọta 3-bedroom flat ebe ọzọ fancha niile bile ebe afọ o wee na-enyezi 20k every month ya ji eneta onwe ya anya si ihe niile na-agakwa ọfụma. After I think 2 years ka a year plus the guy bata so ka ọ bata na fancha niile do happy nya wee na-asị anya bịa ka o jee mee gie maka na before pụba na ọ tụbalịa ime mana dute echiche niile ọ ga-anụkwu ya ọma nne ya amụ ndị mmadụ na-eme ihe a mụ ndị mmadụ na-amụ ya wee tinyekwolu ndị befa na-agwa anya pụta anya ajụ ịgbagolu ma ọ bụ mmiri na-apụ ya nyelu ụzọ dị nwa nyenwe miska ịghọta na so kwane ahụ ya wee si ya ngwa na ọ ga-abịazi ka o mee gie maka ife ya na-agwa anyị ha think after 2 years o wee si oke mana ya chegodo olu until one day text message wee bata na phone ya wee na-anya ọbụla na eledi nwaanyị South Africa si anyị adịkwa ime ya wee fịa wee bebe akwa ka a na-ebe akwa afọ wee bịa wee welu phone wee gwaba the lady si anyị adọrọ ready for marriage o ịmagolu gwaba the lady na adọrọ ready. So according to her na the girl jezi wepụ nwa afọ ịghọtago. So na mgbe a na-agwa anyị ha nwanne ya nwaanyị afọ ya ji asị wee nwụọ ya wesịa na ihe bedo bụ ya hapụbazi ime gị ọ bụrụ na akwasịzịa nwanne ya nwaanyị ka o wee mee gị ọ sị ya mba na enwero time na ya ma nọ that long wee naba na ya ga-abịa mee gị ya jesizie bata ka ya gbaa nkwụ ya mee ihe ndị ọzọ fọnụ ya wee kwalo o wee je mee gị bifo wee kwapa nwanne ya nwaanyị ọ pụbagoli ghọta na so kwado ya mana before pụọ o wee bịa wee si ya na ọ chọọ ka fa bebie ndụ afụfa gbara ịghọtago ya wee si ya ka maka ihe ọgbọ si ya na ya nwere reason wee dulie wee baa n'ime ọfịa fana abụọ wee bido wee kwube o wee si na tata anụwa na ya na-emebi ndụ ya gbara na nwaanyị ọbụla dị agbanya fọrọ ya like kịta na ya ga-anụ ya afọ ifugo ya wee si oke ebe ọbụla ihe ị chọrọ ịgbago na ebe o megolo egie na nwoke ọbụla nyafọ dị ya mma kịta na ya ga-anụkwu ya ọ si ya mba na ọma nkwu ya nwaanyị bụ nwoke ga-ekwu na ya ga-anụ nwaanyị ọbụla ya chọrọ na ya ma reason maka ụdị ihe ha na-afọ ebe ha nọ maka ụdị biznes ha na-eme ghọtago bido convince bịa sabịa isi ịgbagonu arụ one ka adọkwara ya kwala ọ sị m nna ọkwani ahụ na-etu ka fasi wee mebie ndụ afọ n'ime ọfịa nwa mana ọ bụrụ na ikele ntị ọfụma ị ga-aghọta na nke nwoke mebili ndụ nke jienu wichi na ọ ga-anụ nwaanyị ọbụla sọrọ ya mana o kwere ọkwa ka nke nwaanyị amebie nke na ya ga-adụ nwoke ọbụla sọrọ ya ahụ ịghọtago wee welu maka afịa na-azụ biznes traveling and others wee sagide ya isi o wee kwala and before pụọ tụbakwa ya ime ọzọ